This fruit is known as Barbaranut. It's called Ọkpa in Igbo language. Ọkpa is a great source of the iron and some other vital nutrients, known for boosting the body blood level. The health benefits of bamboo beans. The seeds have a good health balance and also lend example of complete food. They contain sufficient quality of protein and carbohydrates to sustain human life. Ọkpa na-enyere aka maka ndị na-aya diabetes, ndị nwere high cholesterol. Ọkpa na-enyere aka for the heart. Ọkpa na-enyekwa aka maka ndị chọrọ lose weight. Ọkpa na-enyere aka maka ndị na-aya ọrịa umeju kidney. It prevents the treatment of candidiasis diseases, heart diseases, and it can maybe cure cancer. I don't know what you think on the comment section. I am still the Maazi-UC. Please try to share this message. Kedu ihe ọ na-akpọ ya? No, I am one cup. Kedu ihe ọ na-akpọ ya? Ndị be anyị na-akpọ ya ọkpa. Nke eji were esi ọkpa. I like your cup. Thank you. Thank you. Ndewo.